Kwen, Nigeria kwen, na-abịara ya. Happy New Year, everybody. Ndewo. His Royal Highness chieftaincy title of our son, Okenze Nzeukwu Cosmas Uchechukwu Ogbonna, ọ na palace Eze TN onye na-ekwu ka anyị tata. The chieftaincy title of Egbebere Ugobere, one of our mama. The cabinet members who are seated here today. Ọjọọ gara ndị isi ụmụ ejike. Onye presented ọjị. Ụbara ezu oru ite onwe Imo Steeti ọjọọ bịara Ọrụ Zone, Ọkigwe Zone, Owerri Zone, ọjọọ bịara Nsingawari. Ya na-akpọkwu onye nwe ego ndị ebe ebe onye kere nwoke na onye kere nwoke na nwaanyị, onye kere eluigwe na ala, jee ụwa chọọ ya mma, onye mere ka anyị niile gbakọ ga-ata ọ ji ọjị a na-ekele gị, na-arịọ gị ka ị bịa gọzie ọnọdụ anyị nọ ndị ọgbakọwa. Ihe anyị kwuru na ọ ga-awụ maka Ugonna, okay? Ile ahụ ya Cosmas Ugonna na nwunye ya, ndị nke chọrọ ịbata na eze ikpe anyị mechaa ihe anyị na-arịọbata ha na-asị ka ị gọzie mmadụ niile nọ ndụ n'okwu n'okwu, mee ka anyị niile nwee ndụ ndụ, nwee mgbasike, nwee ọganihu, nwee akụnụba, nwee ịfụnanya. Mee ka ị gọzie ha n'ụzọ pụrụ iche n'ụbọchị taa. Ọ masịrị gị na anyị niile ga-anọkọ ọzọ taa maka na anyị nabata ha dịka chi na ala n'ihi anyị ga-eme nga ikpe anyị pụtara onye ka onye ọbụla. Anyị na-arịọ gị maka obodo anyị Naijiria, otu anyị udo na Naijiria, otu udo n'Imo Steeti, otu udo na steeti niile nọ na federation anyị, weta udo na ezinụlọ anyị niile, gọọmenti ọchịchị na obodo anyị Naijiria. Wụ obodo ị gọziri n'ụzọ pụrụ iche, nye ha mmadụ, nye ha ndị mmadụ, nye ha akụ na ụba, mee ka akụ na ụba And easier. Nwoke hapụ ibe 2 days, 2 consecutive days. We have time. No my appointment to another meeting. So I chere ya nke ka ọtụtụ. Sir Royal Highness, Icheke Amochi Council of Chiefs. Bịara. Ah, o nwere onye Ụfọdụ chọrọ ụfọdụ chọrọ. Ọ ndị nke yes. Okay, we say come on, Amochi these Council are of the Chiefs. people bringing the Yes. the people to hear what you got. Okay. O nwere ofu onye nwa ha dị mma njuru afọ, nwere ugwu, nwere amamihe, intelligent and due respect to the wife m chọrọ ịdrop Mr. and pick up Chief forever ever. Apparently, ọ chọrọ pick up Chief forever, drop Mr. and nwunye ya. Ọ chọrọ ileve ime nwunye ya elevation to lọlọ and not to Mrs. Mrs. You know what I mean? So, also from Amoji Council of Chiefs, they are here. And my the chairman, chairman, listen to me. And my the chairman, who present the way without wasting time. Also, is not Prime Minister. Take it. Praise the Lord. Hallelujah. Nna. The arrival of Okenze Nze Nze Ukwu Cosmas Ogbonna for his chieftaincy title here with His Royal Highness Eze T.N. Onyenekwu. Documentation of and the chieftaincy giving proper to Nze Ukwu Okenze Cosmas Uchechukwu Ogbonna, as he will be today be decorated, be conferred with a new chieftaincy title of Ebegbere Ugobere, one of Awomama. The wife will also be bestowed as Lolo Lady Ugogbedia. That is why we are here today at the palace of His Royal Highness Eze T.N. Onyenekwu, Eze Imo the second of Awomama. That is where we are today, bringing our culture and our tradition, life and rights for understanding of the international communities. So they will see how things are being done here in Oru East, in Awomama to be specific, Isieke in Awomama to be specific, the family of Ogbonna. And that is where we are today for Eze Zoni, Eze Zoni, I'm Chief Godwin Kwakam, Chairman Amoji Council of Chiefs. I'm here today to present a candidate that has met all the terms and conditions of becoming the chief. So, I want to the town today. Tradition we Eze, Igwe, Eze, Igwe, ndị ndị eze sokwa na the Council of Chiefs. Ịchọta ịma ihe ndị a full, you can come to this. Enwere ihe ajọ ike ndị esi dị na ya community igwe ma ihu n'isi, you come to this and So ihe m bịara taa wụ ịbịa ekwuru chief maka ebe nga nwoke ga-eru ya na-emezugo omenala obi na-adịchaghị ya maka na emezu onye kwesịrị. Mgbe na-eme echibere m echichi, echiri m izu ukwu Very good, n'isi eke, very good. But from izu ukwu chiri ọsụkwa ka nsi ụzọ ya ka m add ya to chief. Yes. Ọ dị mma ka ọ bụrụ otu blame for opportunity. Mụ eburu ụzọ chief. Echere m ihe nze n'ihu na nkwado. Eru orukwe mgbe mmadụ nwee mkpọkwa mgbe ekwentị na-arịkwa ihe mgbe m ụfọdụ. So onye ọbụla ga-ahụ chief, ọ dị mma ka o buru so that all those who do this no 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 nze wu ihe dị adị before the coming of the white man. Nze wu ihe Traditional ndị Igbo jiri hazie onwe ha admonish to the people maintain good conduct. To maintain good conduct is proper So obi for m one to be aṅụrị an Nze na before abatara m. coming for chieftaincy title. I'm sorry, eze ewutukere m again. Agadi down. Because Nze is well respected in Igbo land. But nwa nwa m nọghị ahụ mas chief m na communicate kwa maka n'obodo America. Chairman nakwa Chief Godwin nọ here na communicate kwa. A na-ekwe feedback. Etu ọzọ na-abata na America ka ya adịla Okay, ndewo nụ. O kwuola ihe onye kwuru dị mma. Mmadụ nwere steeti oge chọwazite inwe ihe ọzọ. O nwere ihe na-azọ physiological survival. If you survive to keep yourself good, when you are all right, you start looking for other ways of bringing yourself out to the society. But it will not just end with me with you. Ị ga na-eme ihe egoshon ọha na-afụ na-ewu, that is, ị ga na-eme ihe ọ na ọdụka ịkpatala ego na for yourself. Ị ga-emezi ka ọha soro rie ego ahụ in different ways. Ọ na-aghọta ihe. Ọ dị mma enyi abịa na-ekwu kasị. Ọ dị And what we can see here about it, because we want Ndewu chief to be a chief now is not just ebe onye onye bụ a chọrọ ka onye ahụ mbụ like now isi America, eh? A sị na mmanya gbajuru elu ndị nọ na Ndị ọzọ. Ahịhịa anyị nọta ewuru akụ na-eru n'ụlọ na Amerịka ahụ ijere na ijetere ya kwanye ya gbajezie dọla ya ego agbakasị mmiri na Onye eze. Ee. Ee. were dọla dọla ya ọgbajie ya ego ya akụnụba ego anyị niile a ọya anyị chọrọ ịnọ n'ụlọ ịla ha nke ọzọ ije ekwenyela ịbịa jụọ eze le n'ụlọ siri eze akpọrọ gị onweghị onye ọzọ dị-agwa gị because otu a na ngodo I'm hearing through all my chiefs about the woman every corner of it that was about even our mama, because she watch I dị six na our mama ndị eji active dị two na ịga maka ma olùtò ọ̀nà tó bá kọ̀ láti because of ihe mere na Paris, but ọ mụ na eze Amadobi and we are cooperating. This we are communicating. Anyị na-emepe ihe gbasara nwa mama in general na-ahazi na-ahazi ihe gbasara ekwuru site na-ahazi ihe gbasara ndị ọkọchị ya nọsọ ga na-eme meeting ka ndị awọ mama nweta uru ọrịa dịka ka ndị ofekatara nweta uru ọrịa dị. I'll give you an example. Ka ndị Oru East anyị oil producing area, but we are not yet getting the business of the oil being produced. Mgbe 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 ha niile hapụrụ eze eruo ụmụaka obi na-eruo ga-ekete grandson aka ọ gaa n'ọgwụ ọ gara erete ya first one to the second son, the third son, fourth son, ọ dị maybe six. Ọ ga-aga opi ya keep the breast so much, yeah, ya fourth son and the ndị ezinụlọ nọ ya ọ na-akọ ọ dị so ihe ahụ for traditional chiefs ọ dị very difficult. It's not our word. That word is a ife ọzara na-eto ndị onye dị mma onye omenye ya festival ya ga word ị gaghị eji ụlọ ekerịta onye ọzọ ya ga-ekegide gị ezi ikpe ezi ezi bụ chịrị ọrụ eze ekwu palace enwere dị ka ochi onye ka awụkwa lọd ị gara akwanyere onwe gị ị gaghị agba onye eze n'okwu ị gaghị eme ihe na-ezighị ezi ị ga na-asọpụrụ omenala tradition and custom. Anyị nwere our own tradition. Tradition nke awọ mma ma dị iche from nke ndị bi ma ọmụma ọkwa eruo na ọmụma ma ọ mmiri na akata mmadụ nwụọ nwanne ya nwoke jekọrọ nwaanyị ụlọ anyị nwunye nwanne mmadụ na-anọ kemedi eruleta ọlụ ọ nọ n'otu onye ọzọ ga-anọ n'etiti nwunye nwanne mmadụ ke. I'm just giving an example. Our tradition dị n'onwe iche. Anyị na-amịrị ndị amịrị na awọ ndị awọ bụ nwanne traditional omenala ha na nke anyị na-agakọta, but nke anyị na ndị ọmụma enweghị ike ụgbọ nke anyị na ndị obi ma ọ mgbidi ma akatụ ma ọwụ eleghị Yet, all those areas, their own tradition is different from our own. We tend to be more simpler than the other people. Ihe nwere ike ime ego ada afụdị anya na Israel. So the different communities have their different tradition and custom. Now, enwere akwụkwọ ị ga-sign for code of conduct. Is it after the That's after the capital. Akwụkwọ ahụ summarize the A conferee will be made to sign a code of conduct. Is the arrangement is January 2025. Take note of this. You are na certificate today. You will register me will go register this certificate as long as you because it will put in pressure. Ndị eze na-agụ o nwere klaasị eze na-agụ. Now, Ya wụ narị eze na-agụ echichi anya naanị eze na-agụ echi dịkwu na ndị eze gbakọrọ naanị ihe ike ni bere naanị ihe ike na akwụkwọ pịam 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 na sọrọ ya gị ndị mmụọ ebe a na palace eze ya na-ekwu Sabin Nduru, the prime minister, eke eme ihe mgbe ekewe elu ka dị ndị eze ede ka ekiri. Eze wotu awọ mama uru Imo ya pụta mara na otu because oge dress up ọfụma nwa nke ọ jegidere okpuru ụka n'ọgụ a na-eji okpuru ụka and ọ ga-eme ya with honesty and transparency na-ezu eziokwu. So ka ngụgodi ihe dị ka of citizens of Eziawo Autonomous Community in Awomama Clan, Oru East Local Government Area, Imo State, Nigeria. To uphold the custom and tradition of my community, Eziawo to Awomama. To be loyal to the traditional law of my community, His Royal Highness Eze Ojuete Oyere. To be of good conduct in all the things I will do. To do all things in the fear of God. Not to act or work at cross purposes with our traditional ruler and his cabinet. Not to be involved in any activity that is likely to cause breach of peace in our community and outside our community. Not to be involved in any activity that will bring me into disrepute as a chief or shame to the community and the general public. If I'm found guilty of gross misconduct, I am liable to face indefinite suspension or any other sanction as may be prescribed and or determined by the Council of Chiefs. Any sanction on me affects my wife's law accordingly. It is my prayer that God will help me to get me to live up to expectation. Amen. Amen. Signed, one, Chief Cosmos Uchechukwu Ebonyi. Sign here. Lolo, what's your first name? Oluchi. Mary. Okay. Ogbonna. Oluchi Mary Ogbonna. You sign. Here just a normal routine. Aga m asọpụrụ eze anyị. Aga m asọpụrụ eze anyị. Aga m asọpụrụ omenala eji mgbe anyị. Aga m asọpụrụ omenala dị be anyị. Ama agbado onye eze mgbe okpuru. Aga m abụ onye eze mgbe okpuru. Ama agbadokwara ndị cabinet mgbe okpuru. Aga m agbado cabinet mgbe okpuru. Ọ bụ ọgụgụ ya na mgbe okpuru. Aga m abụ obodo anyị mgbe okpuru. Mgbe ọbụla eze anyị kpọrọ m ka aga m aza. Mgbe ọbụla eze anyị kpọrọ m nke aga m aza. Aga m akwụdo ụzọ ọwa ọfịa. Aga m ahụ ụzọ wụọ ọfịa. Aga m na-ekpe ihe ziri ezi. Aga m na-eme ihe ziri ezi. Aga m na-ekpe ikpe ziri ezi. Aga m na-ekpe ikpe ziri Ka ezi. Chineke nyere m aka ka m mezuo ihe ndị a niile. Ka Chineke nyere m aka ka mezuo ndị a niile. Ihe otu of office kụọrọ ya. Ihe a mere hụ But after some time, some people relocate where problem Out of office, where proper conferment of chieftaincy title to Nzeukwu Cosmas Ishichukwu Ogbonna, which is hereditary, removed from him to his first son, from him to his first son. Ihe anyị na-eme, anyị chọrọ ime gị ka ị ga-eme ka ya richaa ya kaa nka elu onye a kwuru ọ gaa osiri aka ya fere aka nwa ọ gaghị ahụ ụlọ ọkụ, ọ gaghịkwa ahụ nwa gị ọbụla ọkụ Ise. N'ihi na akụnụba ị ga-eme ezute gị ebe osi ọ akụnụba ị tara afụfụ. Ise. Ị ga-eje Amerịka jee mmadụ ehe wee jee oke mmadụ ugbo kwanụpụ na ya na nwunye ya ee akụnụba na-ekwu okwu n'ahụ na kwe dọla na-ekwu okwu n'ahụ ha emechaa nke isi eke mmadụ ga-esiri aka ya na-erite ihe ọma kwe isi eke niile ma ndị cabinet m ma onye eze akụrụ akụrụ ụlọ akụrụ ụlọ kwutusia ndị dị iche iche so ị ga-ahụ eriwe agwụ agwụ. Ise. Si agazie. Akụ niile agwụ dịkwa agwụ. Ịha. Akụ ị ga-ezuru gị na ụmụ gị. Ịha. Ndị azụ ụmụ gị na-aka dịkwa gị. Ịha. Ụmụ gị ga-eto n'ihu gị. Ịha. Ndị nwoke tolitere lụta ha ezigbo nwaanyị. Ịha. Ndị nwaanyị tolitere lụta ha ezigbo di. Ịha. Nwee ndị na-akpọ gị grandpa, grandma, ee ọkwa na ọhịa dị mma grandpa mmadụ na otu a nnukwu mgbe e nwere 13 grandchildren. O nwere onye nke abanye na University of Britain already. The first one, I'm in 2007. Okay. Eh? So, Ise. ịzụkata ụmụ gị ụmụ gị atụ ahịa atụ. Ise. Ọ ga-adị gị mma n'echi, Ise. dị gị mma n'oge, Ise. dị gị mma na Ise. dị gị mma n'ọkwọ, Ise. dị gị mma n'ụbọchị na-ekuku. Ebe ọ bụla ị na-eje okporo ụzọ ga-ewere gị. Ise. Okporo okporo aeroplane ga-ewere gị. Okporo mmiri ga-ewere gị. Ma ọ bụrụ na enwere ebe echiche mmiri a, enwere ebe na-eru na were cross mmiri dịka anyị ọ dị gị mma n'isi. Ise. Chief Ebe bere ugo bere. Ee, ọ sị na ahịa ebe bere ugo. Ugo bere. Chief Ebe bere ugo bere. Ka ọ dịrị onye ọbụla mma. Mma. Chief Eze bere ugo bere. Ọ ga-adịrị gị mma ebe bere ugo bere. The proper conferment of the chieftaincy title. Okenze Nzeukwu Chief Ebe bere ugo bere, one of our mama, the proper conferment of chieftaincy title has been bestowed on him. According to the Eze, His Royal Highness Eze T.N. Onyeleku, who has taught him the ethics, the modus operandi to become a chief. He has enlisted the do's and the don'ts of chieftaincy title, that he must be sincere, he must be excellence, he must render community services to the people, that he must not be a selfish person, he should not be a careless person, but he will be a respected person among the people, because chiefs in Igbo land is a very revered, respected title bestowed to worthy sons and daughters of a good family in Igbo land. And Eze has confirmed today that Onyenze Ebe bere ugo bere, Ebe bere ugo bere. Ebe bere ugo bere. Ebe bere ugo bere. Ebe bere ugo bere. Yeah. Okay, see me. Yeah. Chief Ebe bere ugo bere. ga-ezutere. Chief Ebebere Ugobere. Ngwa niile ọ dịghị. Eze chọọ ya mma. Ka o si ekwu ya eme ya. A befitting Igbo son. Before you take a chieftaincy title, you must be married, because once you're doing, your wife is also bestowed a lolo. That is what the Okenze chief Ugobere Ugo, Ebebere Ugobere, Chief Cosmas Uchechukwu Ogbonna has come to display here today. Oge agụrụ. Ugoeze. Ee, agụrụ amara m ebe ahụ. Ọ dị ebe ahụ ka Peter Obi si. O nwekwara ndị enyi ndị ọzọ m mara, nwere ndị dapọ ngodo. Ugoeze is educating her on the rudiments of a lolo. Ị gaghị akpa akọ nkọ n'ụzọ ma ọ nọ n'ahịa ma ịlụ ọgụ ma ịbụ ihe ọzọ. You must avoid those things as onye echiri echichi, because echichi a na-echi today akwanyere ugwu nye gị another level, at a level, higher Stand level. Up, stand up. You migrate to a higher level, and before this na-apụ in the house, make sure that o riri nri n'ụlọ so that ka ọ pụọ n'ụzọ ka ọ ghara ije agụ ọbụla ihe a ga-enye ruru onye ọzọ ma ọ jee zụrụ ihe ga-ịkpakọ maka ọ na-ata n'ụlọ. Onye onye echiri echichi ahụ chọrọ ịbanye n'obodo nna ọ na-ata na onye nsogbu dị n'ime obodo ma dị n'obodo. She's been educated on how to handle her home, to always cook for the husband, so the husband is not exposed to eating outside local foods prepared by unknown persons. That she must respect herself as Lolo and not be a gossiper, not be a troublesome person. She's not required to fight in marketplace or in public places. She has been given a revered title in Igbo land. This is how it is done in Igbo land. She's been decorated as a lolo of dignity, a virtuous woman, someone who must be a homekeeper, someone who will pray together with the family, and somebody who will love the husband as she loves herself. She must assist the husband in every way of her life, and she will never expose her husband to dangers. That is what the Ugoeze is trying to educate the new Lolo. Lolo Ugogbe di ya. Onweghị onye echiri onye na-echighị echichi na-azụ ihe ndị eyi ya na na ọ eze na-azụ. She's telling her that what the bead she is being decorated with is only meant for titled people and not for any kind of person. Like this now is called Inyinya. Is used to bringing good things and take away bad things on the way. This is the culture, the rich culture of our people. What makes our people unique, dynamic, and good. Onye lọlọ egbe bere ugo. Ugogbe di ya, ugogbe di ya, Aha ọkpụra n'elu ke eburu ụzọ. Ugogbe di ya. Lọlọ gogbe di ya. Gogbe di ya. Gogbe di ya. Mmanụ aṅụ di ya. Oh, this is lovely. This is lovely culture and tradition of our people. A very rich culture of Igbo people, which has been demonstrated today by the people of Awomama in Oru East, Imo State, Nigeria. Eze si ya pụrụ ihe afọ ị ga-eju ya afọ ọ ga-awụ ya pụọ n'ụzọ ọ fụrụ ya o nwere ike ịgbaga n'eso ka ọ ma na gị daa ya bie na isi mana ebe ọ na ọ dọgbakọ na-eso gị na ebe agada na. So again, do what I thought to do and when na atụji ide ka na atụji imekwe ya eze aka ị na-achị ụlọ aga ịnụ. Eze ị ga-adị. Eze ị ga-adị. Eze ị ga-adị. Eze ị ga-adị. Ugboro anọ, Eke, Orie, Afọ, Nkwọ. That is Ekele onye eze bụ ugboro anọ. This signifies the four market days in Igbo tradition and culture. Ahịa ị ga-agwa eze ị ga-adị four times. Then eze ga-amasị ga-agba. Then ị ga-ahazi ube ga-asa aka. Eze dị ka ọ dị. Ya gaziere gị. Nnọọ. Ugogbe di ya. Lọlọ ugogbe di ya. Ugbu a, nna gị ochie ga-akpọ gị gaa. The new conferred chief is going round for salutation with his fellow chiefs. This is how it's being done in Igbo land as a whole. After being confirmed with the chieftaincy title, he goes round to salute his fellow chiefs. That is what the new conferred chief, Cosmas Uchechukwu Ogbonna, Ebebere Ugobere, one, Awomama, is going round for pleasantries, for traditional salutes among the whole chiefs. Among the whole chiefs. You are not required to have such a handshake. The handshake is only meant for chiefs and not for anyhow person. Oh. Okay. Gbandozie. In Igbo culture and tradition, every handshake signifies the group you are. The Nzes have their handshake, the chiefs also have their handshakes. So you don't personate what you are not. Upon the last important phase. The last We're important trying to phase. Bring to our people Okay. I'm not staging the rich a culture competition, a dancing competition. Of our people. On the internet. The new chief is having their first dance to commemorate, to solidify the chieftaincy title that has been given to our son today here at the palace of His Royal Eze T.N. Eze T.N. Onyenekwu. The people are having their first dance as Igbo culture and tradition. Their first dance, their first dancing competition. This is how it is being done. Oru East, Awomama, has shown to the world that they maintain their tradition and culture. The Prime Minister, the Onowu, is here demonstrating and maintaining our culture and tradition. It's a very good one. The people are happy. After the traditional, after the synthesis title today, join us on the 5th, on Sunday, for the reception in the residence of Okenze. Join us on the 5th, Sunday, for the reception. We've worked for it. Kemgbe last year, kemgbe, I think, September, we've been coordinating, making calls often and often to make sure that today we thought it was reality. Ma shi mee nnọọ, shi nnọọ mee, shi kwe nnọọ mee, megide o. Thank God na anyị mechara today awụrụ a reality, and you just go back home and relax and enjoy yourself. Mana na taa gafere, that chieftaincy has been actually actualized. Because, I thank God na ihe niile mechara anyị mere ma ahụ ọ ma ahụ ọkụ ma chọọchị ma show anọrọ m gaa taa. I am thanking God in special. Ma ndị a na-ede consult ikpechi consult ede consult ọ wee ahụ maka ụlọ o mere mgbu nweta dị so mistake ọ bụla i mere ọ nọ ya na ọ nọ ya. So chief, the chairman, okay, biko biko, chief. Ekele m Chineke na Chief Osman Ugbenna, nwanne m fụrụ n'anya, nwere obi ọma, kwuru okwu taa. Ee, obi na-atọ m ka shuga mgbe m nụrụ ya. Amadị m na m ga-eji ekele Chineke. Eze echela ndị echiri echichi mbụ na ha na-agbara ụzọ anya, mana eze ụtọ m na-enye guarantee 100%, not 99. Nwa ọbụla o loro ịchọ onye afịa mma agwa ya na eze nọkwa ya hụ miwu direct entry gozi nwe gozi ndị otu anyị niile bịa support ha ka ọ dịrị ya ma na-ake nọ na ọ na-amụ nsọ. Eze zuoni, mmadụ nọkwa nga. Eze zuoni, ebe ebere. Ugobere. I'm happy for you. Otu ji ihe expect from you. Maka na ịbụ onye ihe echiri echi na-atọ ụtọ right from childhood. Onye mgbele m, unu hapụ afọ, onye mgbele m ha afọ ashia ndị Roland. Ma me too. Yeah. At times, actually, onye na Roland. Exactly. And something I'm like going to home, about you. Hey, Your Highness, sir, you've gotten somebody in the Hallelujah. You've gotten somebody reliable, humble, and hardworking. Congratulations, my brother. It's well with you. Ezi can I have you? Onye ọzọ, biko, o nwere onye nwe onye eze nọ. Awomama kwenu! Ndị eze kwenu! Ndị eze kwenu! Ekelere m niile ọfụma na nwanne m nna m ochie amụrụ m bie na etu m si wee chie ya eze chikwe m ya lọd na-ekele nne omume nnu mere today, na-ekelekwe eze ọfawọmọmma na otu isi wee na-enye anyị good advice anyị wee mata anyị na-azụ omenala. Omenala ya wụdị ịta bread, ọwụdị ịta groundnut na okwu niile kwuru ebe a gbasara anyị mkpesa omenala onye a ji mara awọ ọma mma. Obodo ọbụla ị gara na-asịla ihe onye awọ ọma mma, awọ mma mma ibe gị ga-anabata gị. Sị ka ndị ohere ekele gị, udo dịrị gị n'aha Jizọs. Mụ awụ nze awọ nyere Ogbuefi Ọfụmekpe. Your full name, I want to know. The chiefs na-erusi uju aka ha. Oh, our culture and tradition is always unique. Udo dịrị Jesu. Biko, eze, biko, lọlọ. Obi dị m ezigbo ụtọ n'ụbọchị taa. Ọ ka ị tọrọ m direct chiri eze. Ịkwanụ lọlọ Igogbe di ya. Ezigbo nwaanyị ụlọ. Ọ mee kara oche. Ee, mama dọg ihe niile ọ nwere. Sị anyị nwere m obi aṅụrị nke ukwuu na nwanne m nwoke na-echi eze. Ihe aṅụrị ka anyị nwere taa. For years na ihe anya mmiri, ihe anya mmiri, ihe na-ege n'ụlọ. So today mgbe e rutere n'ụlọ, asị m Chineke ahụ sị na mama adịghị dị ndụ fụ ihe ọma. Mana nọ ihe niile siri dịrị, ekele ka m Chineke onye mere ka anyị hapụkwana ka ebe akwa na ihe ọṅụ, ihe ọṅụ ka anyị nwere n'ụbọchị ka Chineke emere anyị mere ihe niile agakwala dị n'udo. Nwanne nwoke echikwere n'eze, obi dị m aṅụrị. Asị ka m kelee Chukwu kele ndị niile. Thank you very Eze. Much. Thank you. Thank you very much. Finally, onye anyị ji eze wụ Ebe bere ugo bere. Anyị n'ogige. Ndị eze kwenu. Eze zuo. Eze zuoni, eze zuoni, eze zuoni. N'ụbọchị nke taa, adịmotu ọ dị ma like Demas ekwu n'okwu ya, ndị adịta ka akparịrị anya. I'm sorry na my sister anọtụla certain things aka, but for years papa m hapụgara anyị eme nye abụọ. My father kpọrọ my senior brother, my late senior brother, Chief Festus. Mgbe nna nna ya nọ, ọ sị ya efere owu ihe na chieftaincy na-ejikwuru egwuregwu ya meshọrọ owu ihe na chieftaincy ekele. My brother Njikwa agada, my father take over. Before you know it, nwa abịazie my senior brother and eze na-echi taa. My father dị ndụ. Demas can be a witness. In 2000 and, about 2024, 25. No, look at onye ọbụla na-ekwu okwu red, like ndị owo biko. Ụfọdụ onye ọbụla jee eze, ndị eze kwuru ha na-eme ha awọ. Mgbe ndị mere enyi Amerịka Amerịka ego ego ha okpuru ha na-ekwu. But ahụ onye tradition ahụ. Yes, etoro m n'ụlọ nna mụrụ m. Asị m bara mmemme di ya ebe ndị ga-eme eke mere na ha alawa, but anachi di m. O ruo Sunday, achọ m ndị eze, eze niile anyị celebrate anyị. Sunday nwanne echi. Nwanne echi. Achọ m ndị eze niile na compound anyị wee Chief Isaac time from 12 ka anyị celebrate anyị. Na-enyekwa unu ojukwa ọnọdụ nke a, na-ekele unu niile n'ọhịa ewezụga unu n'ọhịa ihe agaghị apụta ama na crowd adịghị too much, but that's okay. And ihe kpọtara m akpọrọ ụmụ m na-abịa wụ nwanne echi ka onye ọbụla aka ọsọ. Nwanne anyị nwoke Bright apụga echi ka anyị ga-ama ekere onye ji postpone onye nka imekwe ihe a during December time. Mana my brother ya ọkarịa na ji na echi ọ ma ebe ama ama abalị onye ọbụla bịara abịa ga-afụ otu ọkụ na-echi tụwachila abalị ọnwa isi. I mean, my father nọrọ ọkọ, my father for the whole street mmedo onye penny afọ ya bata, but anụrụ m onye eze ekwu anyị gara emepe ihe anyị na-eme today n'ime ebe anyị. Ụmụaka na-aga on scholarship, ọkwa anyị nwa na scholarship primary to secondary. I mean, anyị na-ebe anyị nna anyị zụrụ anyị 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 na-eme ihe anyị kpọrọ abacha otu na anyị so m na-ekele unu. Biko, onye ọbụla nọ hia na ndị na-anọdụ hia, ha jisie ike bịa nwanne echi. The residence of Chief Cosmas Uchechukwu Ogbonna. We are just coming back from the palace of His Royal Highness Eze TN Onye Leku. We are here live at the residence of Nzeukwu. This is the place where fifth occasion, that is on Sunday's occasion, will be taking place. It will be taking place. Lolo Ugogbe na Chief Ebe Gbere Ugbere one na Mama just arrived to the residence. O tozuru tozu. Onye eze. Onye eze. Onye eze. Onye eze. Onye eze. Hooray! Congratulations, Chief. Lolo, congratulations, everyone. Congratulations, everyone.